maka nwanne so na-enwe ma jove enwe ma eze ọmọgọ ndị egwu na-egwulu odogwu ego na India nwanne so na-enwe ma jove enwe ma eze ọmọgọ ndị egwu na-egwulu odogwu ego na India ya bụ jo ịma na-eme unu ekwetago na nwanne so ndidi na-egwu egwu aja nwanne papa ya na-agụ mpapa Chikelue nwachu nwanne m onwe egbughị etu esi we ọnwụ bụ ọnwụ arụ obi na-agwụ ka mmanwụ n'ebe nri ọbada abịago ụwa na agwa na chukwu nne nyere ibe kedu ibe anya ga-eme ene n'ụwa jọọ ka njọ ọbada abịago ụwa na agwa na chukwu nne nyere ibe kedu ibe anya ga-eme ene n'ụwa jọọ ka njọ ọbada bịara ụwa mụta nwa nwe n'ebe akwa na ibe nwa na-eme ihe na nya nwa mara isi ma ọbada bịara ụwa n'ịnụ ma chi ya nyere nwa ibe na-ebela akwa bụ na chi ya hụrụ ya n'anya kedu ibe ga-emezi n'elu ụwa ka ọ dị mma ndị obodo anyị ụwa na-atụ m ụjọ ewo ụwa na-atụ m ụjọ enu ụwa anyị nọ na-atụ m ụjọ Naijiria anyị nọ nwa na-atụ m ụjọ enu ụwa anyị nọ nwa na-atụ m ụjọ ewo ụwa na-atụ m ụjọ ndị obodo anyị mmanwụ egwu ebe ego nwanne so na-enwe ma jove enwe ma eze ọmọgọ ndị egwu na-ewulu odogwu ego na India ya bụ jo ịma na-eme unu ekwetago na nwanne so ndidi na-egwu odogwu ego na India Ikechukwu David emegoro m amalọdele m maka uze mba onye ọma uze maka na Chiedu nwa bụ nwanne ka chili na eze ọkọlọbịa nwamme ihu ime homenwulie eze ọkọlọbịa Chiedu leta onye nwe egwu na mmanwụ ekpego ọnụ ya nwụzụ nne m onye bụ Chinwagọsa Menko ya melegwu ya bụ ogene ego ho gbufulie onye la obodo ebe onwe nata luta na mba ihu ime bupụ ogene ụlọ enwu ọgwụ 10,000 nye m ka ọ bụla ego ewu Ọgọst na dịbụ ogene emego honi ka nje lota na ya na egwu okosi nwanne nwanne m nwanne ibe a na-eme ka eji egwu onye ọ bụ ene egwuro mmadụ na nkịtị na mụ jeli mba na ka ngwa ọlụ egwu maka obi ime ọra nwa Chidọwa onye ọma Chidọwa ka ọ gara ndị be obi Menko ya mere egwu nwanyị ọra mgbe ọbe ndị be anyị na mmụọ ọjị obemeziele n'ụwa na Legọs jebili n'ime Ogun steeti ebe ahụ ka ọ na-eleje alụ ụlọ nyaka onye igbo m ka bụ ime Ogun nwanne m obi ime ọra dịka obi alụ ọhụụ n'ụlọ elutere m ọjọta nwe gbuo bara nwanne m a obi ime ọra dịka mụ ndụ n'ugbolola ezi osimuje wuru nwa bụ atụ dobe oke osimiri ego nwanne m n'ọnya ya ejizi moto be bute onye egwu ya ka nji ilusi ime Ogun tiketa egwu obi ime ọra tie emume mbụrụ na ibe a na-eme ka nji egwu onye ọ bụ na-egwuru mmadụ na nkịtị aibe egwu okwu Basili nwa bụ atụ doba nne m oke osimiri dịka Basili abụgola eze mgbe a na-ataba ego bụ nwoke na-azụ n'ala Chukwu na-agọzi ihe bunye ihe nne m ọba na Legọs lusi abụ akpata ego ibo iwe na-azala ya tata bụrụ mmiri nwa bụ atụ ya ọma ọnịa ọba nụta nwa ya dị n'ibia nwa mụọlụ ya nwa nye ka o ji gba m ka m bịala gị mgbe luzie Legọs tikọta egwu oke ochiri Menko ya mere egwu abụ atụ dọba nlem ebuka ibu abụ atụ dọba ebuka nnukwu mmadụ nnukwu mmanwụ ekwumekwu ike ka ihe ọbachiwo Olise ibe ga-adị mma abụ atụ dọba ebu nnukwu mmanwụ n'ụlọ onwe oji mechili mmeli m ọgọ n'egwu m abụ atụ dọba na mmanwụ ahụ ekeneli Chikelu Nwachukwu nakwa ozu papịa ihe onwe mmadụ igwe mmadụ ya etie egwu na-arụ ogidide mme odumodu na Legọs ebighị nwanne ebighị na mmanwụ ahụ ekeneli eneliro mmadụ elegwu ka m ji ebi elu ụmụnne m na mụ jele baya asa nwanne ka ngwa ọlụ egwu n'ime obodo Osampụ ebe njele ka ngwa egwu elutere m ebe ahụ nwekwuru ganja onye ọmaziri igwe ganja nwanye ọra ma ọ bụ obolotụwa ganja ma na-emego nkọ ya mena guzoro igwe ganja nwanye ọra ma ọ bụ mmanwụ ka ọ bụ biko lotere m asị dị nwakwa ọba Mekechude ndị be ha si dị gbanje n'ọba Ikeju jesa nọdụ n'ime ọ nọ na-aba mba na egwu si na mụ ya agwụgide egwu wega n'iru unu mala ala gbo ose dịka anya bụzere igwe na-ekwe nwanye ọra mmụọ be ogwu dị ada ka anyị lọta ọbụla nwanne nwe ọja agwụzere igwe ewuli ọnya ibe na-eme ka ji egwu ọhịa ọ bụ ndị egwuru mmadụ na nkịtị
Arobi na gwe buko gwe burude ekume kwike mbeleba mu ununia chicken lo nwatu ogidi nwanne ogidi na mmanwa ekeneli obi donu demme Vice chairman onumekene gi biko kena ise abu nwanne sonu na mmanwa ekeneli gi chairman yake bu abu akpu aise nwanne mu onumekene gi eneliro marele gu kanji bi no aise nwanne mu amani nwanne mu amano yo budo mu odigo mu mma ibe na meka ji gwo yo mbosi na kwado chiga bel mi be gi ọgwa na egwu m ka mbụ bịa ebe ibi akpụ nwanne sọnụ na mmanwa ekeneli gị okechiwu okemu mma na m na-aba anyị okechiwu okemu mma na m na-aba anyị welele ewele ka anyị enweta ewela na mamaka ewela na mamaka mmalili okechiwu oke meli mma na m na-aba anyị okechiwu oke meli igbo bụ igbo na-aba anyị neni na mma na m abago bakale mma na m gbirike mma na m abago bakale aka ebele mma na m dị n'onye ọbụla na onye etụla aja ele n'aka m na-agwabale n'ụwa ụmụnne m ekwogo m ọzọ ụnụ nie enu ebuka iji ụwa dịbọ welele ewele ka anyị enwe ewela na mama ka vancha bụ si na mmiri agbụ sọnụ nwanne m nwoke anyị si agbụ gaba na mma na m na-ekwu okwu gị gaba n'iru na imewe ibe ị ga-eme n'ụwa imewe ibe ị ga-eme na mma na m na-ekwu okwu gị chairman ekebu abụ chairman ya kebu abụ ya ka na-agba gị na group onye ka anyị ji agwa nwa bụ ozu chikelo ka anyị ji agwa ozu chikelo nwa chu otime nwere ọgwụ demme ọnụ m ekene gị gaba n'iru iji ogbu ebu n'ude Arobi na agwa ebu ka ogbu ebu n'ude na-ekwughị daalụ ugo chimeleze ka ọ bụla eze nne onye chimeleze ọgarara ndo chimelu ụwọdị maka n'iru ọgbọ ka anyị na-agbachala gị tata maka akwamozu papa gị chikelu nwanne m obi dọnụ nwanne m obiara nwachiri ọkwa na mmanwụ ekene ego gị obiọra ike na ala gị na onye chimeleze ọgarara no chimelu ụwa dị mmaga n'iru okechiwoke mele mma na m na-aba anyị okechiwoke mele igbo bụ igbo na-aba anyị neni na mma na m abago bakale mma na m gbirike mma na m abago bakale aka ebele mma na m dị n'onye ọbụla na onye tụla aja ele nya ka na-agwabale n'ụwa ụmụnne m ekwogo m ọzọ ọ dịgo ndị ọja dị mgbe agụ ji ebule ewuli okechiwoke mele mma na m nwe ego na India okechiwoke mele igbo bụ igbo nwe ego na India ụmụnne m ndị Malaysia nọta n'obodo ndị Malaysia nọta ndị mmadụ obodo eli olili ụmụnne m ndị na okenye alụ ọrụ ebele ka na-ekpele onye ọbụla ga-enwe ego lili ndị nọ South ọchụnta ego ebele ka na-ekpele onye ọbụla ga-enwe ego lili welele ewele ka anyị enweta ewela na mama ka ewela na m na-ebunye ego lili unu ekwetago na basila batu emegolu nli m amatụ dọba nwa gọnọnya bịara ụwa ụmụnne unu ekwetago na basila batu emego amatụ dọba nwa gọnọnya bịara igbu m ụgbọ nli onwe bụrụ mmechi ndị bie m n'aka ibe omele Nnamdi aya ka nya ka nje egwu ogwe gbabụ n'echi daalụ ugo chimeleze ka ọ bụla eze nne onye chimeleze ọgarara no chimelu ụwa dị mmaga n'iru unu makwara nwa ụba na-esi na bamba ibe ya emele Nnamdi aya ka ga-eje nwee emeli m ya n'oge maka chu na ọ bụrụ mmadụ na-eme ụwa ọ bụrụ mmadụ na-eme no chimelu ụwa dị mmaga n'iru igwe lati bụ odogwu nwere ibe Nnamdi gbago nne m nwoke nwanne Tony Ofo zụrụ ọgwụ Jinova Tony Ebuko ji 50 ọgụ nwanne m nwoke dịka aka na obi eze ya
Ogosi no bi ora bodogu na nyanyeli mu 20,000 nke na-echi woke mụ na mmanam na-emeli m ihe shedu nwa be nne ubi igwe bụ nsa nke nata na mmanam ya eli oli akụ enwe bụ ọ dị shedu nwa bụ boy mo igwe bụ nsa nke nataba na mmanam na-egwu okwu gị amanụ m onye ya emeli m ọ ga-echi Chukwu ọbịa mara emela chukwu ọbịa mara emela ihe emerika mmadụ si bụ nwanne m nwoke nwanne abada otu were ihe eze ego igbo na omenanye amịgwaze nwe ile m odili nwanne m nwoke ike nata ya na mkpọ ya enu ebuka iji ọdịbụ welele ewela ka yi enwe n'obodo ewela na mma maka vancha bụ osi na mmiri apọliwa m na zọba nne ji ma ya apọli nwanne m nwoke daalụ ụmụnne m ọbagokwanụ ovido ọnụ sky macha ọgbọ maka na ọkwanụ nya bụ vice chairman akpụsị ọnụ ekenekwa gị na ọ ga-ebu chairman daalụ ọbago. Subscribe to Safety TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.